It's a cause on the beats loading. More music on trendybeats.com. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma zuru arụ ume. Kedu ihe ga-emere Chineke odogwuna n'isi ime ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke abụ ọma ka iji bịa n'iru.
Ndị ọzọ na-aga kịta bụ ndị ọlụ Ikwelle Ugonnia. Ndị ọzọ na-abata kịta Ezike Ọgụeri Mamata. Agbata obi onye bụ nwanne ya ya na ozi edebi. Aba m na onwere ebe nne m ọrụ onye Igbo. Ọghara ime mmenụ na-eme n'oge kwesịrị ka o mee na-emere mmanya ọnwa na-ata anyị na-asị gị nnọọ dọọma onye ejiji yise dịka ị na-achụ arịrị ekwe biko anyị na-ayọ ndị nọ n'ime ụlọ iwe ụmụ onye na-ebe ahụ iche
ekpere na Chukwu ka ị na-agwa and the catechism ga-eme na Chukwu nọzọ ebe niile masọ ebe niile ma ililo ebi n'obi Ugonnia na onwe ya bụ dia chairman ọra ga-agapụ one of their own and their chairman ahụ wezi aga nke ọma ndị ọgbọ ọra bụ ike na vileji ọra ngwa anyị na-eke n'ụlọ anyị na-azụ ụlọ na nri nna onye ọlụ ma bụrụ ezi oyi ose dị owezi ga-agapụ onye akpọ ezi aga nke ọma achema ka ụmụnna agba ezi akamude ndị jide ekpe aja ụlọ ọgụ na tụwa mkpam agapụ nwanne m nwoke akpọ ezi aga nke ọma onye rụba wee na-abata bụ ebe uchie ma ọgbata ekolo nwa ọ na-aga agapụ onye ndị onye otubo akwa wee si aga nke ọma tata vileji ọra ọgwụwe ga-agapụ nwanne m nwoke akwa wee si aga nke ọma anyị na-ekene ụnụ wee na-asị ụnụ darị nne omenụ ma wee si ga-agapụ nwanne ọgọba akwa wee si aga nke ọma anyị kelere ụnụ wee na-asị ụnụ daalụ Udo family from ụmụ so na nkwere ukwu ibe anyị ọra ụkwụ ụmụdịana nwaanyị ebe a nwere ajọ ọbịa dị na ya nọ ọ na-aga agapụ nnafe ochie akwa wee si aga nke ọma anyị na-ekene ụnụ wee na-asụ ụnụ darị nne dị omenọ ọ na-aga agapụ onye otufu akwa wee si aga nke ọma ọmụmụ eze ọgịga na Otta vileji Oraukwu ọgọ n'ihi na Chief Joseph Ukeji nwanne m gara bụ na n'ọdọba nwanyị mmadụ ekere ezinụlọ ya ọmụmụ na-eke ibe na Otta vileji Oraukwu ezi ohi abụ na ezinụlọ Ikwelle nze
Kelen Maria Gitana Gasa Savana, Lini Gaznet Igoni, Nadia Zingazma for Jesus. Kelen Maria Gitana Gasa Savana, Lini Gaznet Igoni, Nadia Zingazma for Jesus. Kelen Maria Gitana Gasa Savana, Lini Gaznet Igoni, Nadia Zingazma for Jesus. Kotodegina Namana Monsa, Mika Jesu. Jesu Namana Yabere. Jesu Mary is in the Ukeji. Come to Uchenna Michael Ukeji, come to me in your Pankalaga. Yes, Mika Bebe, all the one. Come to us, we can understand. Before me, come look against my just as tough now to turn up in some Castelleza, oh Maria. Night never got the black fire catching the chemical no case a man anywhere. Night that Nico was a while I met I got the Gastiban. Kelen Maria Gitana Gasa Savana, Reading Gaznet Igoni, others and Gazman for Jesus. Kelen Maria Gitana Gasa Savana, Reading Gaznet Igoni, others and Gazman for Jesus. Kelen Maria Gitana Gasa Savana, Reading Gaznet Igoni, others and Gazman for Jesus. Kelen Maria Gitana Gasa Savana, Reading Gaznet Igoni, others and Gazman for Jesus. Jesu Mele is in the Ukeji Bella. Come play Uchenna Michael, come play in the Naka Balanda and the Sun and Chapwania. Get out of Naku. Get out of the Manelu Nako 1 minute time. Now we can end up for Napasania Bella. 1, 2, and 5. 1, 2, and 6. This perfect peace, the shadow of God. Jesus has born with death and all his past. 1, 2, and 7. His perfect love, the struggles of sin. And Jesus called us to heaven, perfect peace. 1, 2, and 1. His perfect peace, the great record of sin. The blood of Jesus is within. Also, Mark how eloquent is the articulated brother Michael? Ngozi dịrị Chineke nna nke onye nwe anyị Jesu Kristi, nna nke ebere niile na Chineke onye na-atasị anyị obi, onye na-atasị anyị obi na nsogbu anyị niile. Ihe anyị ga-aza bụ tinwenụ nara mkpụrụ obi ya na alaeze gị ka anyị zaa ya.
anyị nọ na-etiku gị mkpu akwa oti nwenụ geenụ ntị na arịrịọ ma chee ntị nụrụ mkpu akwa anyị azịza Onyenwe anyị nara mkpụrụ obi odibo gị na alaeze gị dị nwenụ ichekwaba mmehie anyị onye ga-eguzo n'ihu gị ma ijupụtara na mgbaghara na ebere anyị tụkwasara nchekwube anyị na gị nwa azịza nara mkpụrụ obi odibo gị na alaeze gị mkpụrụ obi m na-echeta nwenụ o chekwubere n'okwu ya mkpụrụ obi m na-enwe agụụ dị nwenụ karịa ka onye nche abalị si enwe agụụ maka chi ọbụbọ ka Israel chekwube na dị nwenụ karịa etu onye nche abalị si echekwube na chi ofufo azịza Onyenwe anyị nara mkpụrụ obi m odibo gị na alaeze isobe dị nwenụ ị ga-enwe nzọpụta n'uju n'ihi na dị nwenụ dị ebere ọ bụ ya na-agbapụta Israel na njọ ya niile azịza ka anyị ya yiyọ Onyenwe anyị meenụ ka ekpere na arịrịọ anyị ji umeala arịọ gị rute gị ntị gị onwe gị sịrị na nwanne anyị Uchenna Ukeji ga-esi n'ụwa nke a gafee biko kpọbata ya n'ebe ọ ga-ahụ gị ihu na ihu na ndokwa mee ka o sonye ndị otu nsọ gị biri n'eluigwe ebe site na Kristi dị nwe anyị ka Chineke jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Bring the cup. Brothers and sisters, we will take one salute. Then we'll leave for the church. Brothers and sisters, attention! Salute! Down. And let's proceed to the church. Holy Family Catholic Church, Oraukwu.
Ṅụli n'ụwa oge m nụrụ ka ha na-ekwu wee si o n'ụlọ Chukwu ekwe m n'otu Chineke Chukwunna ekene dịrị gị Chineke nna nke onye nwanyị Jesu Kristi nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile ka anyị wee nwee ike site na nkasi obi afọ o nyere anyị kasie ndị ọzọ obi na nsogbu n'ịlọfa site n'ime obi. Ngọzi dịrị Chineke nna onye nwe anyị Jesu Kristi. Eji mmiri nsọ agọzi arụ nwanne anyị Uchenna Ukeji. Mmiri nsọ na-echetala anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya sị anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si na baptizim wee baa n'ọnwụ ya ya bụ na edikọrọ anyị na ya site na baptizim emere anyị wee rue n'ọnwụ ya ya bụ dịka Kristi siri si n'ike ebube nke nna wee bilie n'ọnwụ etu afọ ka anyị na Kristi ga-esi dịkọkwa na ndụ ọfụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị jiri umeala arịọ ebere gị were n'obi ọma na arụ mkpụrụ obi nwaodibo gị bụ Uchenna Ukeji mekwara n'ihe ebere. Ọ bụrụ na o meghere site n'adịghị ike nke mmadụ biko gbaghara ya ọ rapụ ndị akpụ niile nke ọnwụ ka o wee gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị.
Further.
Peace be with you. And with your spirit. Praise be to our Lord Jesus Christ, both now and forever. Amen. It is my pleasure to welcome everybody who has gathered here for this special faith-filled prayer on behalf of our brother, Mr. Michael Uchenna Ukeji, whom it has pleased the Lord to call back to our home in heaven. I welcome all of you in the name of His Grace, the Archbishop of Onitsha, Most Reverend Valerian Matoka Okeke, who is unavoidably absent in this ceremony. It was actually His Grace, the Archbishop, who requested the bishop we have with us here, Most Reverend Donatus Ogun, the Bishop of Uromi Diocese. It is because His Grace, the Archbishop, had already fixed a very important program prior to the death of our brother Uchenna that he requested His Excellency to come all the way from Uromi. Your Excellency, we are so happy, and we pray that the sacrifices you have made to be here with us, to pray with us and for our brother, that it will hasten to open the door for our brother so that he will see God face to face in heaven through Christ our Lord. Amen. We cannot go on without welcoming His Excellency, the Executive Governor of Anambra State, Professor Charles Chukwuma Soludo, and we also saw the former Governor of Anambra State, Mr. Peter Obi. Bikunu, anyị amaghịkwabazi ndị mmadụ n'ofu n'ofu. Ezinụlọ ndị Ukeji, anyị na-anabata unu, anyị bụ Chief Joseph Ukeji. Anyị na-anabata mmadụ niile. Tupu agbasazie mass, a ga-enwezi the opportunity to give recognitions. It was ekwesị. We now request His Excellency, the Bishop of Uromi Diocese, to lead us in this prayerful Eucharistic celebration. You are all welcome. Glory to Jesus. Amen. Dear fathers, Your Excellency, my brothers and sisters, good morning to you all. Good morning. It is a pleasure to celebrate with you this morning. Pleasure because every Mass is a moment of joy, of thanking God for the opportunity to worship Him. Just a quick one. On New Year's Day, I said to the people in the cathedral, our days are marked by God. Nobody can say because I live to be 90 or 100 or 40, I am luckier than another person. If you live, if you have enough money, you may live a healthy life until that day. If you don't have money, you will still live until that day, struggling, but you will not go before your time. So every human being must work hard to use every day given as an opportunity to glorify God and to serve humanity. So whatever God gives us, let us not forget we are only gifts of God. He owns time. He owns everything that happens in humanity. So as we thank God for the life of our brother Michael, it is a prayer that whatever faults he did not have the opportunity to repent of due to human frailty, God in His infinite mercy, through the sacrifice of this Mass, would welcome him into His kingdom and forgive him all his sins through Christ our Lord. Amen. Eternal rest grant unto him, O Lord. May the soul of Michael and the souls of all the faithful departed, for us to be worthy to worship God, then let us acknowledge that we are literally sorry for our sins and ask God for forgiveness. The choir, Lord have mercy. The choir sing. Let us pray. God of mercy, you are the hope of sinners and the joy of the saints.
We pray for Michael, whose body we honor with Christian burial. Give him happiness with your saints, and raise up his body in glory at the last day to be in your presence forever. Grant this through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Amen. Ihe ọgụ ewetere n'akwa amamihe ma mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke, onwe ya ahụ ọbụla ga-emetụta ha n'anya ndị nzuzu ha dị ka ndị nwụrụ anwụ, ngafe nke ha dị ka ahụhụ n'onwe ya, nhapụ ha pụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya ndị mmadụ, ha tara ahụhụ ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. Okwu nke ose bụrụ ụwa. No.
nke John dere. Jesu gwara ha sị, oge elekere ezuola mgbe a ga-eji nye nwa nke mmadụ otito. N'ịbụ n'eziokwu, ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala nwụọ, ọ ga-anọ naanị ya. Ma ọ bụrụ na ọ nwụọ, ọ ga-amịta ọtụtụ mkpụrụ. Onye ọbụla hụrụ ndụ ya n'anya ga-atụfu ya. Onye ọbụla nke kpọkwara ndụ ya si n'ụwa nke a ga-edobe ya ruo ndụ ebighị ebi. Ọ bụrụ na onye ọbụla na-agbara m odibo, ọ ga-esorịrị m. Ebe m nọkwa ka nwa odibo m ga-anọ. Ọ bụrụ na onye ọbụla na-agbara m odibo, nna m ga-asọpụrụ ya. Ugbu a, mkpụrụ obi m na-alọ mmiri. Gịnị ka m ga-ekwukwa? Nna, zọpụta m n'oge elekere nke a. Mba, n'ihi nke a ka m ji bịaruo n'oge elekere nke a. Oziọma ka o si ụwa. In the Lord's own house shall I dwell forever and ever. N'ụlọ nke dị nwenụ ka mụ ga-ebi ebighị ebi ebighị ebi. Mụ na m hụrụ eto dị na Jesu Kristi. My Lord Bishop, when I was told to prepare this homily, because I'm from here, I prepared, I will talk to my people in my mother tongue. But when I saw you, and with all the sacrifices you have made, coming from Uromi, and we are very welcoming people, we have to accommodate you. Yeah, we are welcoming people. And so I will speak today what we call English, a mixture of English and Igbo. Yes. For you and also for a few people who have come from a far distance. Another one is that I anticipated that a lot of people will be in this church, and this church is so large. So, to make it brief so that we don't stay a long time here. You can imagine some of our priests have left here and they are in the sacristy, joining the mass from there to create space for us. Sacrifice. And I know many of us are not comfortable where they are. Sacrifice. And we have come here to celebrate the sacrifice of the Holy Mass for the happy repose of our brother Uchenna. Now, not comfortable, ọ bụrụ na ọ na-akpọ obere speed ọ gbasịa nnukwu speed wee banye na alaeze eluigwe. Ọ bụ ife ọ bụ eyo and ọ ga-emezuru anyị etu a n'aha Jesu Kristi onye nwe anyị. N'ụlọ nke dị nwenụ ka mmụọ ga-ebi ebighị ebi ebighị ebi. Mgbe m gụrụ ihe a gụkwa ya ọzọ, ọ sịrọ n'ụlọ nke dị nwenụ ka anyị ga-ebi. Ọ sị n'ọnụụlọ nke dị ma gị na-eme ka m ga-ebi. Kedu ihe ọ pụtara? Na onye ọbụla ga-eme gịnị ga-ekwu nke ya. So n'ihe nna ebe ekwu na n'ụlọ nke dị ka mmụọ ya ebi. Amara m ebe ị chọrọ ibi.
amara bi chọrọ ibu mana ọnụma anyị na ebe a gosiri na anyị niile n'ebe a na-ekwu ofu ihe ahụ n'ọnụ nke dị nwere ka onye ọbụla na-ekwu na gịnị ka m ga-ebi ọ bụrụ one day ọ bụrụ 2 days nọ gịnị ebighị ebi ka bụ Psalm 23 ị gaa to Psalm 27 okụzie ya ọfụma one thing I ask of the Lord ofu ihe ọ pụtara bụ na ihe a ga-arịọ Chineke erika ma this is the first thing I asked him anyị na-ekwu elu ugbo ọ na-atọ ụtọ so otu ihe ka m na-arịọ n'aka dị nwenụ ọ bụrụ gịnị ka mmiri n'ụlọ nke inwenụ na mbọsị ndụ niile. Mgbe Fada Ben Ojukwu chiri Fada 2011 was significant for us in Oraukwu here. All na ha ka nna anyị ukwu Obiefunanwu. And we were so involved. Ndị be anyị like Obiefunanwu. Ọ bụ na enwe to effort. Anyị like to effort. Ibe anyị ọ bụla eziokwu. Anyị wee gba gidigidi mee ife niile wee kwa anya ka odogwu onye be anyị. Ọ kwara Obiefunanwu na end of June. Ọ bụrụ na anyị ga-echikọ Fada na July. O wee bukọ mgbe a na-akwada akwamozu onuma onye na-ejikọ mgbe Fada ọ sịghị na o nwere nke anyị na-ene anya n'ahịa kwụ n'anyị oge aka ozi edepụta gwa jụbụrụ n'isi na ka a na-eme nke nna anyị ukwu a na nke ọzọ na anyị eme gịnị na a ga-eme ya eme a na-eme ordination ma nke abụọ this circumstance mere ya ọfịa arụ ọ na-esirisi anyị mgba na St. Joseph anyị ka na St. Joseph mgba na John Bosco Igbo ka ọ nọ ebe a ọ ga-agba ebe n'ihe anụmanụ na-ekwu na-enye ka ọ na-ekwu ọ gbara ihe a na-ekwu bụ eziokwu ozi edu ebulie n'isi ka nwanne n'afọ na-echi Fada many of us n'ebe a mana ọ bịakwute personally ihe ọbiko ka anyị gara iji maka a na-enyi Obiefunanwu wee chefuo na na-echi Fada wee gbagharịba na-agbagharị anụrọ m ya esoro wee gbagharị mana mbọsị etizi Fada anyị kwụsị na Holy Trinity wee si ya nọrị echie a ga-akụ ka na St. Joseph ebe anyị na-akọkọrọ na field oge nji ebe sị m Oraukwu na mgbede na-aghachi azụ n'Ọnịcha wee natakwasị ya n'ụbọchị aga ka first mass mbịa ruo bata na field be anyị ebe nwa ka bụ first mass wee bụ na a na-achọ field mma ka anyị mebatini ya n'okorobịa nọ ebe a na-arụ ọrụ na-achọ mma mbọta gba ha njakasị ya unu elotezukwa na ọmasị detọ ka anyị ya ka ebe a ụlọ achọkazi ebe a mma ha atụgharịsị m nọọ ife aṅụrị na ha eme gịnị ka anyị nwebe aṅụrị arapụ ha anyị na-akwado masị something happen mgbe ọ na-eweta aka 9:20 9:25 9:30 igwe chenji ezigbo mmiri wee rue ine anya n'igwe amatọhịa chacha hai anyị na-eme ife anya na-enweghị okwu na ikuku ya ka ọ gbasaa ọ na-eweta aka tụọ ọsọ potato odo anya na mmiri eru ala mkpọ Fada karasị nwanne nwoke anyị ebighị anya nsị ya Fada anyị ahụ risk kwa ịka masị nọ na fi maka na ọ ya achọ nnukwu njọ Fada na-aka first mass gị na-eme mmiri atasu anyị nwekwa nnukwu okwukwe mana anya ma Chukwu na nka na Fada Pedro Cross na okwukwe dị too much ọ bụ Fada Ansel nwere uche na okwukwe dịzịa too much ọ were ma Chukwu ọmụ Fada gwara sị m na ihe Fada ya ebe a sị m na ya mma ha ka a esi wee gwa ndị a na-ama aka ụka ebe a na ihe niile tigo n'ime ebe a na mkpọrọ ha niile ka mgbe ha banye ụnyaahụ nekata ihe a hai nsị Fada m ga-eje ọsọ m ji Fada gbuara ọsọ Fada John Bosco gbuara ọsọ wee jee wee kpọọ ha sị ha ụmụnna ụnụfụ maka ka ihe ha na-edozi wee sịkwa ụmụnna na ọrụ anyị bụ ndị Fada the first work anyị nwere bụ to preserve and protect the dignity of the sacrament, especially Eucharistia Diaso. And whenever we celebrate the sacrament, I got sure that the atmosphere is very conducive, if not all abuse of the sacrament. Okay, Eucharistia Diaso, because anyị nabata mkpọrọ na ọrụ na-agba mana unu n'anya ọ na-afọ na anyị bido ụka anyị ga-agba ọsọ mmiri and ọ dịrọ mma o gbute ha
wute ha n'anya ego si kọwa ya o zedetara ihe a ọ sị Fada Chukwu ma nke ka mma ọ bụrụ ọnụ okwu n'ụka ka anyị aka ya ka anyị ga-emedọ Chukwu ka anyị mee gịnị ka a kaa ya n'ụlọ ụka ya ga chairman I think of coordination committee Fada ya chairman maka ozugbo o kwuru okwu ọnụ onye ọbụla asị oke ka anyị baa n'ụlọ ụka 15 minutes ka ọ bụ anya ya ndị ụka si megịnị si baa n'ụlọ ụka onye aka nọ na-asị biko ka anyị baa n'ụlọ ụka ka baa n'ụlọ ụka na-awọchi ya ebe o si mee ihe na mgbe e mesịzịrị ele echichi fara mesị ihe ka ndị fara bee si ya onye dị etu a ka onye dị ihe a sị na m amaghị ya sị ka m kwukwa eziokwu amara m ya ọfụma na m afọ ya sị na ya bụ oz m wee sị ya I watched that man n'ife niile o mere around the ordination. He has a good heart. I watched that man n'ife niile o mere around the ordination. He has a good heart. O nwere onye ya agba ọbụrụ ka a kpọrọ ihe niile agba ofu niile a ikwu omegide ọnwa amanye nna mmadụ ma osiwa agụgụ mana ife obi onye nabata ya gba ndị otu ya ozugbo si mobilize ndị mmadụ ka baa n'ime ụlọ ụka still o wutere ya nne ihe dị mkpa a na-eme ihe ọ na-aga aga mgbe ozugbo m kwuru he has a good heart Father Ben Ojukwu ọnọnwụrụ ebe a he confirmed it Father ọsụsụ ya ọzọ mụ Father ọ dịka eme ya ọfụma and that is my homily for today ihe ahụ m kwuru how many years ago honor ya and I say he has a good heart o nwere ezigbo obi ya bụ Chukwu na-ekwu taa ụmụnne m fụrụ n'anya ọ bụrụ na ekwue maka m ebe m na-anọrọ not ebe m ya not my politics ebe m ọ bụrụ na mụ na ndị mmadụ bụ iti sie ha wee gee n'azụ ya ka ndị Igbo ji asị azụ ụka bụrụ na ihe ya eme n'azụ nke ya eme n'ihu azụ ka bụ mgbe eji n'azụ gị na-ekwu maka gị in sincerity ọ bụrụ na asị ndị be anyị today n'ebe a ha kwuo maka what will they say ha ga-ekwu of me he has a good heart na o nwere ezigbo obi ka a ga-ekwu ihe ọzọ ụmụnne m fụrụ n'anya ihe ọsọ gị na-eme n'ụwa whatsoever you do in the church and in society if you don't have a good heart ife ahụ bụ fafafafa detuo ya n'akwụkwọ and you will not make heaven ọgwụkwọ m ka ọ dị ka ọkụ mmụọ ma ana m ekwu nke bụ eziokwu ọ bụrụ na ị nwere ajọ obi ịhụkwa ihe na-amachakarị ọgwụ ka na-eme ya na-etula nke nwanne nke ọgba ị ga oke but if you don't have a good heart you are not good to enter ebe ahụ anyị kwuru okwu ya ebe dị nwenụ ebe anyị ga-ebi ebighị this is a man of a good heart ị na-emesie ndụ ya efu that good heart ọ na-manifest in different ways amagburu m history ya ọ ka nweta brochure ka fọrọ na nke nwanne ya nwoke ka ọ mụrụ afọ o nwere tendency ndị ụmụnne ha katara ego ha na-adị stupid ọ bụrụ eziokwu a tendency to be stupid na nwanne ya kpataga ego na-emeghere ego once I had to enter a case onye nwanne n'obodo oyibo na-eme ọfụma ọ kpatara ego eweta ngweghị ihe kwere ya eme at a time mgbe nwanne ya nke obere chiri Father I came into that family nwanne ya na-complain wee bịa gwa asị kedu ihe ị chọrọ ime ha dị ịtọ nke n'obodo oyibo nke a na nke Father wee sị nke nọ n'ụlọ mama ya na-ebe nke na na-afụ anya ọ complain mama ebe wee kpọọ ya mama ya na ya Father na ya na nwanne ya onye nke ọzọ etinye na WhatsApp na-anụ ya na audio wee sị kedu ihe ị chọrọ ka ime o wee sị na ihe edegbo proposal na business ọ dị eme wute million imezi ya nwanne nọ na fon baa ọ sị mma ife ihe ọ na-ekwu ihe a na-ekwu n'iru nke ihe a na drama ekwugiri ihe na-ekwusi ya nsị ka proposal ife ọ bụ ihe ngakọwasị kịta emesịa surprisingly to me nwanne ya wee kwetasị ya ga-enye 1.5 million na m nọ ebe a kara nwanne ya nụ ya na nwaanyị ya anyakwa ya ego ọzọ na ya nwenyezi ya ịma ihe nata ahụ the boy kwechiri na ọ ya otu million n'ihu
karịrị 10 million. Kwesị mgbe wee baa mba, okwesị mmedi wee baa ya mba. Wee jụọ ya, ndị a na-esetụ na main market ha bụrụ mmadụ, ego ole ka eji setụrụ ha? Ndị niile nwoke na nkata eji ego ole bido? Nwanne nwoke anyị na-edere bi proposal 10 million, o ji ego ole wee jebe? Ajọ obi. Finally, there's 7.5 million now. Mr. Kwan na phone. Kwa. Nyani di grobe lego ho weti kuwe. Si anaka ma de. E me say the pole also we you gene wagene no need 2 million. When a year 1 million. I tell you very honest. I'm the family. Only came up with actually they are my friend. When high and cannot be send the ego send the father we just saw why no. Only 7.5 million. It's about the heart. Omar is a body. And I have told him this to his face. That's why we don't have a good heart. Don't be a joker. Nobody had any cause for it. I don't know how to one boss. I can't look at one boss. Bolon mad. The bolon mad is so never can they say no. No matter where Ugonnia so Obola in Gossin they say no. Or what they say no, or where here, what? On will like on Uche. Check was going to business here. Oh, well, what? Name your own Madaka, then your own Subaka. Be about Rubasham apparitions. Ojena, I never had about that. Now, it's your weekend. I want to walk and meet here, Malone. And to be here about him. That everybody has continued to say. Can one of the now, no only here on the Madaka, or name me how one Sunday go, no one I can dig in there. Kaka, carry my guinea, carry me hand. All the money in your Madaka, and so what? One cannot pay them at home. Oh, you know, one of us all came and one with them. More we have free, he guess gate is sad. What is here? You love for it. I never know. Oh, when he well, Naboro, Chineke, Yelagi. Oh, no matter this is Bambia, oh, well, the one be a but say again, Biakana, and the mother snow, or Melachia. Honorable as you. I never feel with other one, but I'm going to say, they probably actually because he always get 9 on any better. When I got it, if I go there, if I go see any Diego Maconium, Ofunku make it. Man, Ofunku make. And not another again. Oh, Gaffego, Mba Hatuazia, Kedi, Johnny, no way. Never have a cab. I said, oh, one of them, I'm not aware. Macano, what I'm not in a wall. Go also go much to middle material or say, oh, Corona, image, what name with a wall again. Manamana must be better. It will be go trumpet to a yes, you can buy Yosika. It will be 12. You put a body, not like I'm again in your hand for survival. MSC Penina is in one. Kind of Lotte wasn't going in. You take us in back, to feed her and I remember. Can you believe no monkey? One thing we ask of the Lord, this will seek to live in the house of the Lord forever and ever. Udo the Lord. And the souls of all the faithful departed. My dear brothers and sisters, let us pray with faith and confidence to God our Father, who lives forever and who can do all things. As he raised his Son Jesus Christ from the dead, so may he give peace and salvation to both the living and the dead. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebe ebe gbanwee ndụ ha
bịakwa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ bụrụkwa eziokwu na ndụ. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha, ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume, bịa belatara ha oke nchekasị. Maka ndị niile gbakọtara ebe a ikpere nwanne anyị Uchenna Michael Ukeji ekpere, ka anyị na-eleta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza ajụjụ maka echiche anyị gaa, okwu anyị gaa, na omume anyị gaa. Oh,
indeed holy, O Lord, and all you have created rightly gives you praise. For through your Son, our Lord Jesus Christ, by the power and working of the Holy Spirit, you give life to all things and make them holy, and you never cease to gather a people to yourself, so that from the rising of the sun to its setting, a pure sacrifice may be offered to your name. Therefore, O Lord, we humbly implore you, by the same Spirit, graciously make holy these gifts we have brought to you for consecration, that they may become the body and blood of your Son, our Lord Jesus Christ, at whose command we celebrate these mysteries. For on the night he was betrayed, he himself took bread, and giving you thanks, he said the blessing, broke the bread, and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice, and giving you thanks, he said the blessing, and gave the chalice to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many, for the forgiveness of sins. Do this in memory of me." Your holy death, O Lord, we remember. Your blessed resurrection we proclaim. Your coming in glory we await. Therefore, O Lord, as we celebrate the memorial of the saving passion of your Son, his wondrous resurrection and ascension into heaven, and as we look forward to his second coming, we offer you in thanksgiving this holy and living sacrifice. Look, we pray, upon the oblation of your church, and recognizing the sacrificial victim by whose death you willed to reconcile us to yourself. Grant that we who are nourished by the body and blood of your Son and filled with his Holy Spirit may become one body, one spirit in Christ. May he make of us an eternal offering to you, so that we may obtain an inheritance with your elect, especially with the most blessed Virgin Mary, Mother of God, with blessed Joseph, our spouse, with your blessed apostles and glorious martyrs, and with all the saints, on whose constant intercession your presence will rely for unfailing help. May this sacrifice of our reconciliation, we pray, O Lord, advance the peace and salvation of all the world. Be pleased to confirm in faith and charity your pilgrim church on earth, with your servant Francis, our Pope, Valerian, our Archbishop, and the entire people you have gathered, the order of bishops, all the clergy, and the entire people you have gained for your own. Listen graciously to the prayers of this family, whom you have summoned before you. In your compassion, O merciful Father, gather to yourself all your children scattered throughout the world.
remember your servant Michael, Uchenna, Ukeji, whom you have called to yourself from this world. Grant that he, who was united with your Son in a death like his, may also be one with him in his resurrection, when from the earth he will raise up in the flesh those who have died, and transform our lowly body after the pattern of his own glorious body. To our departed brothers and sisters too, and to all who were pleasing to you at their passing from this life, give kind admittance to your kingdom. Dear, we hope to enjoy forever the fullness of your glory, when you will wipe away every tear from our eyes. For see you, our God, as you are, we shall be like you for all the ages, and we shall praise you without end. Through Christ our Lord, through whom you bestow on the world all that is good. Ripsum et commissum et ipsum est in Patria omnipotenti in unitate Spiritus Sancti omnis honor et gloria per omnia saecula saeculorum. Let us offer each other the sign of peace. Behold the Lamb of God. Behold him who takes away the sins of the world. Blessed are those called to the supper of the Lamb. Lord, I am not worthy that you should enter under my roof, but you only say a word, and salvation shall be.
For the reception of the Holy Communion, only the Catholics who are in the state of grace will come forward to receive the Holy Communion. And on behalf of the entire Archdiocese, we want to first of all thank God for His goodness and kindness in our lives. God told us in John chapter 11 verse 25, I am the resurrection and the life. Anybody who believes in me, even though he dies, he shall live again. And anybody who lives and believes in me shall never die. And we believe this. It is because of our faith in this that we are here. That our brother Michael Uchenna Ukeji is not dead. If Michael Lumel will change the address. Who change the address? Address they will be before. Bonabaka. An address they will be Zikita. Number 1 Marian Avenue, GRA Heaven. Ebo Zikita. So now address go change, and we have come to celebrate that change of address. The streets are made of gold. So we thank God. God who said in John chapter 14 verse 6, I am the way, the truth, and the life. No one can go to the Father except through me. We thank God who said in John chapter 15 verse 5, I am the vine, you are the branches. Cut off from me, you can do nothing. Michael Uchenna was attached to the body of Christ all through his life and until death. And we believe that he is finally with God in his heavenly abode. Jesus in John chapter 14 verse 1 says, let your hearts not be troubled. Trust in my Father, trust also in me. In my Father's house, there are many mansions. I am going to prepare a place for you. And when I have finished preparing a place for you, I will come back and take you, so that where I am, you also may be. Michael so brief ebe Michael no kita ono nido so anyị na-asị ka otito niile ịja mma niile ibere ala n'isi ala dịrị Chineke ebighị ebi site na Kristi dị nwe naanị. And then we turn to His Excellency the Bishop of Uromi Diocese, Most Reverend Donatus Ogun. You know, like I said at the beginning of the Mass, there was a very important meeting already fixed by His Grace the Archbishop with the rest of the bishops in Anambra State, indeed in Onitsha Ecclesiastical Province. They are presently having a very serious meeting right now. And so when it was impossible for any of them to be available, he put a call across, and His Excellency graciously accepted to come all the way from Uromi. That manifests the unity and the oneness of the Catholic Church. The Catholic Church is one family. And he has done that excellently. Celebrated a solemn Eucharistic celebration. It was indeed very solemn. And there was a mixture of Igbo, English, Latin that depicts the culture of the Catholic Church. Thank you so much, Your Excellency. We so much appreciate your presence. May God bless you. Anyị na-ekene ndị fada niile, ụmụnne m ndị fada karịrị akarị, nọmba nọ na sakristi karị nọmba nọ n'ụlọ ụka. Sakristi eruterọ, enwere ndị nọ naanị. But let me tell you why many priests are here. Ụlọ ụka anyị nọ kịta was built by Chief Joseph Ukeji Ejisi. Luciana Chilu the key, hand over to His Grace the Archbishop. So in the meeting in the Father were yesterday, His Grace were on the Father said, this is a time to show appreciation and solidarity to him. You know, so we have come to thank you for this church you have built and for so many other things you are doing for the church. You are always there
for the Catholic Church in the Archdiocese of Onitsha, in Onitsha Ecclesiastical Province. But just know that we are here just to express our appreciation and our gratitude. You know, I welcome in a very special way the Vicar General of the Archdiocese of Onitsha. He is here, very Reverend Father John Bosco Okafo Nano. Thank you very much. Please may we welcome him. We also welcome the Episcopal Vicar of Onitsha region, Father Victor Mbanose. He is also here. Father Vic, you're welcome. We also have the Episcopal Vicar of Dunukofia region. He is here also. And we have the rector of the only one and the authentic basilica in Nigeria by the Pope. He is here, Monsignor Francis Ezumezu. We say a very big welcome to you. But I won't fail to receive my very good friend, Most Reverend Michael Chukwudumu. Michael Chukwudumu, please may you stand for recognition. Michael Chukwudumu is of Pentecostal denomination and he is from this town. He is an indigene of this town. You have always been supportive and you have shown solidarity to the family. You're welcome. We welcome all the rest of the clergymen, the men of God, because the sister, and if you the brother, we see all of you, and you make you for coming, and if you both of Tanzania and work, Emechagum, and Father, Bejisim, of Emechagi is a woman, Mbabazia, he can see and your so, or he can see and appointed the governor on Abatazia. My Lord Bishop, thank you so much. Thank you so much for the love you have for my family and for the church. And our prayer that what will lead you back to the safety, give you more life and health and have good health. Thank you so much. Okay, my amiable governor, Professor Charles, thank you so much for coming. And I'm not thanking you for only that you are here. I'm thanking you for the good job you are doing in Anambra State. Anambra is changing it. So thank you so much for that. And we can never cease thanking you. Thank you so much. We have His Excellency, the former Executive Governor of Anambra State, Mr. Peter Obi. Thank you. Ibo yo. Thank you so much. Your Excellency, Executive Deputy Governor of Delta State. Thank you so much. I know you will come. And you are not here only yourself, you are also representing His Excellency Governor Chief. Thank you so much. And we also have in our midst, yes, I have my brother here. In fact, I don't know how to describe you. Dico, the chairman of United Airlines. You always with me. Mostly it depends when I'm in bed. Thank you so much. You were with us yesterday and you are here again today. Thank you. God will continue to reward you. Thank you. And we also have distinguished senator here, the person of Amalike Victor Ume. You are welcome. And sorry, I think if I continue mentioning them, we cannot live here, but I will not
with the microphone, would have recognizing our illustrious son here, SSG. So, Chukulu, thank you. You are making us proud. You are there, thank you. And let me not forget, before they ask me to leave this town, our Ikwelle, are great. Thank you for coming. And my humble wife is here. I love you all of you. I don't know what to say about you, but let me leave it at that. My wife, no problem. The word has not ended. Oh, look at another, my very good friend, Mr. Ukechukwu. He came all the way from Abuja, and he has always honored my invitation. Thank you so much. Thank you so much. And many other friends here, but really not. I will still. I can get oh, see, the night of St. John. Night of St. John, thank you so much. I want to have a night of St. John, back. I was no, you can't make anything but thank you so much. And sorry, I must recognize my junior brother, Raphael, Ukeji. I'm making another number, but and also Ikwelle of Abacha. I was an Ikwelle. So, you're welcome. No. You can make it okay, thank you so much. Father. Otito delegates of Christ. Otito delegates of Christ. I love Bishop. Ambassador Ikwelle, Deputy Governor of Delta, my brother, predecessor, the former governor of Anambra State. Let me rest on all the existing protocol. The man if I said the near Mako, it's only a happy new year. And to tell all those this year, Petalaka, Monday, my brother from Delta, from Uru, and all our brothers, and this is where we are. Welcome to Anambra State, the light of the nation. You're welcome to Anambra, and I will definitely ask one of the states in Nigeria today. Anambra had, I think, the kind of Christmas we had a few days ago. Everywhere filled up. Even more that you have 3 camps occupied by unknown government. Actually had a massive one this year. So I want to welcome you to Anambra State. Enjoy your stay. It's safe and it's getting prosperous by the day. I don't want to spend much time on that. If I oh, I.
What I call the immediate family, Uchenna, Madam, done. On behalf of the government and great people of Anambra State, Abia, Aision, done. Nine Chakone, woman who family did one, Anambra leader, who so to woman, all of the world like that. I am going to do why I go there how on behalf of and but before I even go, I don't want to forget two very crucial groups that were not recognized. Recognized the declaration. My own father, he recognized on the day would do to him. And what they would do to him. Oh, no, the master, the altar boys. I was an altar boy, so before I have recognized them, I formed my phone especially in good memory. Thank you very much. Then the next group for the choir, fantastic choir. You know, glory of God, that's the fantastic choir. You know. Kibazo was Ikwelle, the old guy. And my father's funeral, we only serve food and drinks in Anambra or in Nigeria. All get an import, I said, but the way I also get an Anambra. The Gina a problem finished and oh, but I for mobile. Never. The man now for the thing. What are they? And I'm going on and so on and so forth. We should keep this thing simple. In fact, long budgets, I get you where go imported wines and champagne and so on. We calculated that and I have pledged. Annual budget I have get you those wines and champagne and so on for that funeral. We pledged publicly. Now I get here, I select regular schools. 6 secondary schools, 2 that need your political zone. To pay for WAEC for those children in those schools. That's why I have to campaign over there. That is the movement in Children and Yoga. You will push this law. We should spend the resources on the living. Give them a new life. Give buy pencils for the living, for the children in schools. Fix their hospitals so that the other families will have better health care than spend it on the dead. Who is gone? Go to the room again, or more, if you were really great. Makes no sense. So I want to appreciate the church for leading that crusade. But all this is no one. What they push to pass the law, we get push with this implementation. And I think we will be doing secular today, but let's celebrate the living and give the dead a decent and spend much to give a better life to our children, build better hospitals, build better. The government is doing quite a lot. This is not their video to talk about that, but we are preaching to our people now in partnership with the government. In partnership with the government, because the government revenue has only 2% of the total income of the Anambra. We want to mobilize the other 98% together. We will build that livable and prosperous homeland. And if I have your capital, people can continue. And I want to believe that the rest of the funeral, the rest of the funeral will be accordance with the Anambra Very House Law 2019. And then the brochure, come on, I will define it. I will not come up with me and define it. And I'm just going to go according to the Very House Law. Thank you very much.
Excellency. And before the final commendation, in canon law, we talk of tribunals of competence. And since I am the president of this mass, I think I wasn't given the competence to accept the proposal that was made, so our brother can appeal to the Archbishop afterwards, so that they do not say the bishop sanctioned it during the mass. So you are free to go to the Archbishop to appeal. No need to respond. The case is adjourned. Please give a round of applause to His Excellency, the Bishop of Uromi Diocese. My Lord, thank you so much. Thank you, Your Excellency. Michael, onye anyị na-eni ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị na-ekwere gara aga ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ebe ya. Nwanne anyị a bụkwa onye ji ọnwụ wee gbapụta, onye akwụgo n'ụgbọ ochi, onye emekwara ka anyị na nna dịkwa na mana onye bụkwara n'ụba aka nke ezigbote onye nche atụrụ. Ka Chineke mee ka onye sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ na-ebighị ebi na-aṅụrị nke na-enwere ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Your Excellency.
na a ga-esi n'ọnwụ iri ọzọ. Biko mee ka odibo gị Uchenna Ukeji nwee ike ịnọ n'ime ike ka zuo ike na nchekwa. Ka ọ nọrọ na ya mgbe ị ga-ebulite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso ndị nsọ gị wee banye n'eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi ime n'anyị. Nna anyị nọ n'eluigwe. Ugbu a anyị na-adọnye amụma nna anyị bụ Uchenna Ukeji n'ala ka ọ lọghachi ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka mgbe anyị tara gbanwee ihe nke ya bụ ụzọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nọrọ n'udo ya wee ruo mgbe ọ ga-ebilite ya ọzọ n'ụbọchị ikpeazụ. Onyenwe anyị mee ebere. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, oh. Like a little baby, you watch over me, oh. You know they carry me, they play, oh. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly.